Yes, happening live on Facebook with Owaezuoke. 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 Coronavirus ko side. Amara mi yego coronavirus for iru ma ogbafu. Ni abuge no nwere ni iru a Chineke nyere. Nya na ka wonyi nya mala. Too much. Ofu ha ofere ha tututu for iru ma. Ogbo yi uto. And onwa be ni iru ma onwu anya na. Oh, ifo, anyị nọ live on Facebook. Kedu ka isi wee fụta ife coronavirus a dịka ife na-akpọ gọọmenti ndị oyibo na-akpọ palliative inyere ndị mmadụ aka na ndị ụwa na-atụ n'ọnụ ma ndị onwe ka ọha ha dịka ndị anyị na-anọchitere anyị anya onwego ka isi wee fụta ka ha si emela anyị inyere ndị ụmụ ogbenye aka na ndị onwe ka ọha ha onwekwana onye ọzọ mfụrụ na-eke ihe ndị niile na-eke na-ebu onye kpakọta ihe dịka 50,000 jegoro aparais na oke ụmụnne ya na ụmụnna ya na-asị na ya kere ihe mana ebe m fụrụ ekere ihe bụ na be Senator Dr. Patrick Ifeanyịba ebe a ka m fụrụ ekere ihe trela ọ na-ebutere rice trela ọ na-ebutere ndomi sanitizer trela ọ na-ebutere emezie akpa gari trela buru ya bịa ewee ka enye zone by zone na Anambra steeti niile in general gara kere oke nke ha emechazie ekecha n'ama ewee kebe n'obi nya alesiara m ihe wee fụ na ego na-ekwu short onye enweghị ego jerie mgbalu uwe elekwara m anya akwụkwọ ma keke iwe n'isi anya fụ ebe online nụrụ keke a ga-ebunyesi ndị mmadụ wee si ego chere ọmụwa ego rie nsị Dr. Patrick Ifeanyịba Ebube Chukwu ụzọ na-egwu ịkarịrị ngụgba ọ karịrị egwu nshọt onye ka m ekwupụrụ m n'okwu ụwa dịka anyị na-ekwukwa ime ihe a nụnụ nose mask a na-ekwu otu nke gị ọbakwara maka dụkitiri nke gị na ọ dịka ọbanye ime ọ na-abụ nwere ihe akụ n'ime ikuku si n'ime ma a na-enupụ ya enupụ tinye aka ya dọka ọkwa ya dị ihe a ọ na-abụ ntinye n'ime ikuku si n'ime ma enupụ ya ọ dapụ na ntụtụrụkwa ya nya mere na m etibeghị nke a ọ dị nke a ma e were obi akwa ka m ga-eji igoro ebe a na-ere akwa were sisi ya asị wee machie ime ma ọ bụ akpa rice ma ọ bụ oblezi ụmụ nwaanyị dịka oblezi ụmụ nwaanyị ka m ga-eji wee fachie imi ma o wee bụrụ ọka maka a na enega ya n'ime si na ife ya dị imi ga-ama obrezi ụmụ nwaanyị kelenu ndị be anyị edo ha ndụmọdụ n'ife a na-eme na Naịjirịa ndị be anyị biko ana m asị biko ọrịa bịakwara na-abịa ọya ala ihe a bụ ọrịa ndị nwa bekee ọ bụrụ ọrịa ndị be anyị kama na ọ bụ ahụ ọma jijiji ka ndị be anyị ji wee daka anyị na ya and ihe anyị nọ na ya bụ onye rikarịa ogbukarịa ya onye ọbụla bụ onye be anyị ọchịchị buru ego dupụ n'obodo oyibo ọ pụtara na o ji ezute ọrịa anyụcha anyị kpakọ gosiri na njem o jere adịghị jenu mana ọ bụrụ ijere onwe gị bizines ịpụta gara onwe gị ọrịa pụta obechara n'isi onye ọcha ndị ọcha ka Chineke sendiri ya ka ha tụdebe ọnụ a ha na-etu ụgbọ ọbụla kpụrụ ekpu Chukwu ma anya ya ekene m ụnụ biko nna anyị ndị be anyị ihe ọbụla asị ụnụ mebe n'ọrịa mmebe na ya ada ama ọbụla izi awa agaghị wọs aga ụwa ngwa ya gazie o daalụ ya gazie